Oziọma dịka Mak si kwuo, isi nke 12. O wee malite ịgwa ha okwu n'ilu. Otu nwoke kụrụ ubi vaịn, ọ gbaa ya ogige gburugburu, gwukwaa olulu maka nzọcha mkpụrụ mmanya. O wukwara ụlọ elu, werekwa ya tinye n'aka ndị ọrụ ubi, wee jee ala ọzọ. O wee zigara ndị ọrụ ubi ahụ otu ohu n'oge ịghọ mkpụrụ, ka ọ nata n'aka ndị ọrụ ubi mkpụrụ ụfọdụ n'ubi vaịn ya. Ha wee jide ya, pịa ya ihe, zilaga ya n'aka efu. Ọzọkwa, o wee zigara ha ohu ọzọ. Ha wee tiwaa isi onye ahụ, mee ya ihe ihere. O wee ziga onye ọzọ. Ha wee gbuo onye ahụ na ọtụtụ ndị ọzọ. Ha na-apịa ụfọdụ ihe, na-egbukwa ụfọdụ. O nwere otu onye fọdụrụnụ, bụ ọkpara ọ hụrụ n'anya. O zigara ya ikpeazụ jekwuru ha sị, ha ga-asọpụrụ ọkpara m. Ma ndị ọrụ ubi ahụ sịrịtara onwe ha, nke a bụ onye nketa, bịanụ ka anyị gbuo ya, ihe nketa ya ga-abụkwa nke anyị. Ha wee jide ya, gbuo ya, tụpụ ya n'azụ ubi vaịn ahụ. Gịnịkwa ka onye nwe ubi vaịn ahụ ga-eme? Ọ ga-abịa laa ndị ọrụ ubi ahụ n'iyi, werekwa ubi vaịn ahụ nye ndị ọzọ. Unu agụghị ọbụla ihe e dere n'akwụkwọ nsọ, nkume nke ndị na-ewu ụlọ jụrụ, nke ahụ ka e mere isi nkuku ụlọ. Ọ bụ n'aka Onyenwe anyị ka nke a sitere. Ọ bụkwa oke ọrụ n'anya anyị. Ha wee chọọ ụzọ ijide ya, ma ha tụrụ egwu igwe mmadụ ahụ, n'ihi na ha maara na ọ tụrụ ilu a imegide ha. Ha wee hapụ ya laa. Ha wee zigara ya ụfọdụ n'ime ndị Farisii na ndị Herọd, ka ha wee nwude ya n'okwu. Ha wee bịa sị ya, onye ozizi, anyị amatawo na ị bụ onye eziokwu, na ị dịghị asọkwa onye ọbụla anya, n'ihi na ị dịghị ele mmadụ anya n'ihu, kama ị na-ezi ụzọ Chineke n'eziokwu. O ziri ezi n'iwu ịtụ ụtụ nye Siza, ka ọ bụ na o zighị ezi? Anyị ga-atụ ka ọ bụ na anyị agaghị atụ? Ma ebe ọ matara ihu abụọ ha, ọ sị ha, gịnị mere unu na-anwa m? Wetara m otu shilling ka m hụ ya. Ha wee weta ya. Ọ sị ha, onye nwe onyinye a na ihe dekwasịrị ya? Ha sị ya, Siza nwe. Yeshua wee sị ha, nyeghachinụ Siza ihe nke Siza, nyeghachikwanụ Chineke ihe nke Chineke. O wee ju ha niile anya nke ukwuu banyere ya. Ndị Sadusii, ndị si na mbilite n'ọnwụ adịghị, wee bịakwute ya. Ha wee jụọ ya sị, onye ozizi, Mosis dere akwụkwọ nye anyị sị, ọ bụrụ na nwanne nwoke onye ọbụla anwụọ, hapụ nwunye ya n'azụ, ma ọ hapụghị nwa, ka nwanne ya nwoke kuru nwunye ya, mee ka mkpụrụ topụtara nwanne ya. Ụmụnne ndị ikom 7 dị. Nke mbụ lụrụ nwunye, wee nwụọ na-ahapụghị mkpụrụ. Nke abụọ wee kuru ya, nwụkwa, ọ hapụghịkwa mkpụrụ n'azụ. Nke atọ otu ahụ kwa. Ndị ikom 7 ahụ
ahapụghị mkpọrọ. N'ikpeazụ, ha niile na nwanyị ahụ nwụkwara. Na mbilite n'ọnwụ, nwunye onye n'etiti ha ka ọ ga-abụ, n'ihi na ha asaa nwere ya na nwunye. Yeshua sịrị ha, “Ọ bụghị n'ihi nke a ka unu ji hie ụzọ, na unu amataghị ihe e deworo n'akwụkwọ nsọ ma ọ bụ ike Chineke? N'ihi na mgbe ha ga-esi na ndị nwụrụ anwụ bilie, ha alụghị nwunye, enyeghịkwa ha n'ọlụlụ di, kama ha dị ka ndị mmụọ ozi dị n'eluigwe. Ma n'okwu banyere ndị nwụrụ anwụ, a na-eme ka ha si n'ọnwụ bilie. Unu agụghị n'akwụkwọ Mosis n'ebe e dere okwu banyere osisi nta, otu Chineke gwara ya sị, ‘Mụ onwe m bụ Chineke nke Abraham, na Chineke nke Aịzik, na Chineke nke Jekọb.’ Ọ bụghị Chineke nke ndị nwụrụ anwụ, kama ọ bụ nke ndị dị ndụ. Unu onwe unu na-ehi ụzọ nke ukwuu.” Otu n'ime ndị ode akwụkwọ bịakwara wee nụ ka ha na-ajụrịta onwe ha ajụjụ. Ma ebe ọ matara na ọ zara ha nke ọma, ọ jụọ ya sị, “Olee nke bụ nke mbụ n'ihe niile e nyere n'iwu?” Yeshua zara sị, “Nke mbụ bụ, ‘Nụrụ Izrel, Onyenwe anyị bụ Chineke anyị, Onyenwe anyị bụ otu. Ị ga-ahụkwa Onyenwe anyị bụ Chineke gị n'anya site n'obi gị dum, sitekwa na mkpụrụ obi gị dum, sitekwa n'uche gị dum, sitekwa n'ike gị dum.’ Nke abụọ bụ nke a, ị ga-ahụ onye agbata obi gị n'anya dị ka onwe gị. Ọ dịghị ihe ọzọ e nyere n'iwu nke dịkarịrị ndị a.” Ode akwụkwọ ahụ wee sị ya, “Onye ozizi, n'ezie i kwuru nke ọma na ọ bụ otu. Ọ dịghịkwa chi ọzọ dị ma ọ bụghị ya. Na ịhụ ya n'anya site n'obi gị dum, sitekwa na nghọta gị dum, sitekwa n'ike gị dum, na ịhụ onye agbata obi gị n'anya dị ka onwe gị. Ọ kachasị àjà nsure ọkụ niile na àjà ọzọ niile nke ukwuu.” Mgbe Yeshua hụrụ na ọ zara dị ka onye nwere uche, ọ sị ya, “Ị nọghị ebe dị anya n'alaeze Chineke.” Ma ọ dịghị onye nwere anya ike site na mgbe ahụ ịjụ ya ajụjụ. Yeshua wee zaa mgbe ọ na-ezi ihe n'ụlọ ukwu Chineke sị, “Ndị ode akwụkwọ ha si aṅaa ekwu na Kristi ahụ bụ nwa Devid? Devid onwe ya sịrị n'ime Mmụọ Nsọ, Onyenwe anyị sịrị Onyenwe m, nọdụ ala n'aka nri m, ruo mgbe m ga-edo ndị iro gị ka ihe mgbakwasị ụkwụ nke ụkwụ gị abụọ.” Devid onwe ya na-akpọ Onyenwe ya, olee ebe o siri bụrụkwa nwa ya? Oke igwe mmadụ ahụ wee were obi ụtọ nụ okwu ya. N'ozizi ya, ọ sịkwa, “Lezienụ anya ndị ode akwụkwọ, ndị na-achọ ijegharị n'uwe mwụda na ịnara ekele n'ọma ahịa niile unu, na isi oche niile n'ụlọ nzukọ unu, na isi ọnọdụ niile, na oriri niile unu, ndị na-eripịa ụlọ ndị inyom di ha nwụrụ, na-ekpekwa ogologo ekpere ka mmadụ wee hụ ha n'anya. Ndị a ga-enwe ezi ọmụma ikpe gabigara oke karịa ndị ọzọ.” O wee nọdụ n'ụlọ ukwu Chineke na ncherịta ihu ebe a na-edobe ụtụ a na-atụ. O wee na-ele
otu igwe mmadụ na-atụba ego n'ebe ụtọ ahụ. Ọtụtụ ndị bụ ọgaranya na-atụbakwa rinne. Otu nwanyị bụ ogbenye nke di ya nwụrụ wee bịa tụba ego nta abụọ nke ha otu mkpụrụ ego anọ. O wee kpọọ ndị na-eso ụzọ ya ka ha bịakwute ya. Ọ sị ha, "N'ezie asị m unu, nwaanyị a bụ ogbenye nke di ya nwụrụ, ọ tụbara karịa ndị niile na-atụba n'ime ebe ụtọ ahụ, n'ihi na ha niile sitere n'inwebiga akụ oke ha tụba, ma nwaanyị ahụ sitere n'ụkọ ya tụba, ka ihe niile nke o nwerela bụ ihe dum o ji biri."